ndị be anyị ndewonu. Anyị na-asị biko na ụbọchị tata ga-abụrụ anyị ezigbo ụbọchị. Ọ ga-ụbọchị udo, agamniru, ịdị n'otu na ịfụnanya nyekwa onye ọbụla bụ onye Igbo, onye ọbụla Igbo, ezigbo ọbara Igbo dị n'ime. Anyị na-asị gị ndewo, na-asị gị nke ọbụla ichi biko zere. Tata ka anyị na-achọ ka anyị mee ka ị mara na anyị amalitela igosipụtara gị ya bụ mmemme nke akpọrọ omenala. Gịnị bụ omenala? Omenala bụ ka ndị si ebi. Omenala bụ otu ndị si eme ife ha. Omenala bụ ihe ndị na-eme, ya bụ omenala. Ma na mmemme a ka anyị ga na-egosipụtara gị ihe bụ omenala, akụkọ ihe ọbụla gbasara omenala ndị Igbo. Anyị weta ya n'otu n'otu, anyị agbariele gị ya otu kedu ụdị uwe ndị Igbo na-eyi, kedu ụdị ndị Igbo na-eri, kedu ka ụlọ ndị Igbo si, kedu ka ndị Igbo si emegasị ihe, ka ha si anụ nwaanyị, ka esi aba nwa aha, ka esi akwa ozu, ka esi eme nke a na nke ọzọ n'ala Igbo, otu o si wee dị n'oge mbụ ka anyị ga-ewetara gị na mmemme a akpọrọ omenala. Omenala bụ nke anyị, omenala ndị Igbo. Ife anyị pụta na Igbowood TV bụ ka anyị kụziere ndị Igbo, bụ ka anyị mụtakwa ihe ndị Igbo ga-akụziri anyị, ka anyị wee na-agba ndị ọzọ na-amarọ. Maka na ofufe na-enye nsogbu, ofufe nye ndị Igbo nsogbu bụ na o nwere ebe ha depụtacha ihe niile ha na-emegacha, ihe niile ha ji wee dịcha ebube, ederi ya ede, fekpụrụ ya n'onyonyo, ekwuru ya n'ọnụ nkịtị ka ndị mmadụ wee mara. Ndị ha kọrọ ụmụ ha kọrọ ụmụ ha. Ọtụtụ n'ime ndị a nwụchana, o wee dịka asị na onwe ezi ha ama, ọ dịka asị na anyị na-ekuzi n'elu, ọ dịka asị na ya bụ ọzọ anyị amazi ebe anyị si, mana ọ nwe ebe anyị si. Ya ka anyị ji wee sị mba na anyị ga-amalite tata bụ gboo, ka anyị na-egosipụta na-akọkwana gị ọtụtụ ihe a na nke anyị, n'asụsụ nke anyị, ife anyị niile ndị gboo. Onwe ndị aka kọrọ akụkọ, ụfọdụ nọcha ndụ, ụfọdụ anọ ọzọ, ụfọdụ ka ma ihe nna ha kọrọ ha. Anyị ga na-akpọpụta ndị mmadụ ebe a na-agwa unu nekwa otu esi eme, nekwa otu ọ dị mgbe gboo, nekwa otu ọ ga-abụ na nke onye mee ihe dị otu a na onye zuo oshi, ma ọ bụ na nke a mee na nke a mee, n'okwu otu a ka esi eme, n'okwu otu a ka ọ dị. Ihe kpatara ndị Igbo ji wee na-eme ihe niile a n'oge mbụ. Anyị wee na-asị gị na oge omenala ka anyị ga-ewetara gị ihe niile a ndị Igbo na-emegacha. Anyị nwere nnukwu mmemme anyị ga na-ewetara gị ebe a. Omenala ogo ka nkụ na ka ọ na-aga ị na-afụ nke anyị na-ewetara gị. Nke anyị na-amalite ugbu a bụ omenala. Wee sị gị biko dododo gba mbọ na-ekiri Igbowood TV ka i wee na-afụ mmemme niile na emume na ihe niile anyị na-ewepụta nke akpọ omenala. Ka nwoke ofe ife, o nwere onyonyo mfụ na ilu akwụkwọ nke akpọ Facebook, ebe nwaanyị na mmọnwụ na-abụ na otu a, nwaanyị na ọzọ n'etiti ha, ewee sebe onyonyo, ewee na-ese nwaanyị wee tinye mmọnwụ ekwentị na ntị, o wee na-asa. Ọtụtụ ihe a bụrụ ka ndị Igbo si eme ya, ọtụtụ ihe a bụrụ ka ndị Igbo si bido. Nwaanyị na mgbe ndị ntakịrị na-abụ nwaanyị fụ mmọnwụ ọgbakọta azụ, nne nwaanyị fụ mmọnwụ ọgbakọta azụ, mmọnwụ agafelu ozo onwe ya, ozo irie ka ọ bụ ịfụ mmọnwụ ka mmọnwụ agafere, maka na ọ bụ nwaanyị. Mana kịta bụzi nwaanyị fụ mmọnwụ ọkpọ ọnya afa. Ọ bụrụ ka esi eme ọtụtụ ihe a ka anyị ga-ewetara gị n'omenala Igbo na Igbowood TV, na ka i wee na-ama ọtụtụ ihe ndị Igbo. Nkwa nke iche ị ga-agwa anyị, ịgwa anyị akwa nke iche anyị kwuo ọfụma, anyị na-ekwutere ịgbasiere anyị amacharọ na ihe anyị pụtara bụ ka anyị gbasibe, ka ana Igbo wee dozie, ka ana Igbo wee dị mma, ka anyị tụgharịa ọtụtụ ihe na tata ka bụ gboo. Aka m bụkwa onye nke gị Chidi Ikenna Amobi, wee na-asị gị nwanne m, sonyere anyị na Igbowood TV, kpọta ndị mmadụ, gwa ndị Igbo ihe anyị na-eme na Igbowood TV ka o wetara anyị ncha niile mma. Ndewo ma daalụ.